Ụmụọma Ugoeze Ụmụọma Ugoeze Ugoeze Jani tulani ugo Ugoeze Royal Ladies ndị ọma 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 ndị anyị na-ekwu maka fa bụ Ugoeze Royal Ladies na Dallas Fort Worth. Ụmụ nwanyị Chukwu mere mma, ndị ma ka esi alụ di ọfụma. Ugodisi Benz mkpa Ugoeze Royal Ladies Ugoeze Royal Ladies ndị ọma Ugodisi Benz Ugoeze Royal Ladies ụmụ nwanyị ndị ma ka esi alụ di, ndị ose di eme. Ugoeze Royal Ladies ndị ma ka esi alụ di ọfụmanụ. Ugodisi Benz ụmụ nwanyị ọma, ndị Chukwu goziri agozinu na Dallas kafabisinu na Dallas Fort Worth nke dị na Amerịka. Ebe afọ kafabisi ebisinu ife ụmụ nwanyị Ugoeze ifu na-enwelu ndị Chukwu kpachara anya n'elu ụwa nụ wee kesie ọfụma nụ. Fanwosiri obi ọma, ndị na-elekọta ezinụlọ bụ na ndị Ugoeze nọ n'ime ya, na fa na-ewetasi udo, fa na-emesi ka nwanne malụ nwanne ya, fa na-enyesịrị ndị mmadụ aka nụ. Ugoeze Royal Ladies Ugoeze Royal Ladies ndị Chukwu goziri agozi, ndị eji ama atụ n'elu ụwa nụ, fa bụ ndị ọma. Ugoeze Royal Ladies ndị ọma, ụmụ nwanyị Chukwu ji ezigbo di wee tubesi ugo ma wee bụrụ Ugoeze igegbe difa ji afụsụ ụzọ nọ. Ụmụ nwanyị na-eweta ọganiru n'ezinụlọ ọbụla fa nọ. Ndụmọdụ na-enye ụmụ nwanyị ọbụla nọ na Dallas: ọ bụrụ na ị ma na ị nọrọ n'Ugoeze Royal Ladies, gbaa mbọ ka ị gaa sonye o, ka ị wee ghọta ife ị na-eme. Maka ụmụ nwanyị ndị ghọtara ife a na-eme n'ofe anọ n'Ugoeze Royal Ladies na Dallas Fort Worth, the selected women, ndị na-erubesiri dị fisinu n'ọya melụ fa na dịfa ji ebi ọfụmanụ.
ịma ka esi anụ dị Ugeze ọfụma Royal Ladies ndị ndị ọma. nwere ugwu ebe niile Ugeze Royal Ladies ndị ọma. ụmụ nwanyị nwesịrị obi ọma Ugeze Royal Ladies ndị ọma. ndị na-eweta udo n'ezinụlọ Ugeze Royal na Ladies nọ ndị n'ime ọma. ya na baka anyị na-ekwu Ugeze Royal Ladies ndị ọma. anyị wee na-ekene our president Lady Mrs. Chika Esther Atuchukwu Ugoeze kpọmkpọm nwanyị mma zuru arụ ya na ezi di ya Eze Aloysius Atuchukwu Ishie nwaka ibi ya Ofishida ndị ọma na unu ga-adị o Vice President Isobili Mrs. Florence Ngozi Anwụka Ugoeze Abadeyihi George ezi nwanyị n'Isobili ya na ezi di ya Eze Jude Ifeanyi Anwụka Ologwu eziokwu bụ ndofu Egbuoma ndị ọma na unu Isobili kedu maka patron anyị Sa Edichi Edozie Osuagwu Okenze Osinigbo Obo Ọdụ Igbo Patron People's Club of Nigeria International ya na lọọlị ya Chief Mrs. Amaka Osuagwu ọdịiche nke mma na Muzi Obowu unu si bịanụ ka ezi maka ebu metron ndị Ugoeze Chief Mrs. Scholastica Iruka Nweke Ugogbeze Ugoeze Odibeze Ifenkili anyị wee na-elota ezi dị gị n'alụ mmụọ late Eze Ikechukwu Nweke Ọzara Nkanụ unu si eje ezi dị gị n'alụ mmụọ mana Chineke ga-anabata mkpụrụ obi ya n'udo na ndokwa unu so na ndị Ugoeze sekretịrị anyị lọlọ Dr. Tina Ọhakpe Ugoeze Ọdịka chọlụ ya na ezigbo di ya Eze Chief Polycarp Ọhakpe okpudowa nọfụ ụmụnụmọ na mba anọ ndị ọma na unu Isobili ezi maka financial secretary anyị Mrs. Ngozi Azubike Ugoeze Adisiefi ya na ezigbo di ya Eze Injinia Samuel Azubike omemma onye ọ ga-adịrị mma ụmụada nguru o si ejenu esi maka PRO lọlọ Mrs. Chinwo Anyamkpa Ugoeze Legend
gị na ezigbo di gị Eze Chief Chima Anyamkpa Ojiano the second n'ụmụnụmụ mba anọ ndị ọma nụnụ so wee bili ezi maka ebu treasurer anyị Lolo Mrs. Catherine Chidubem Philip nwanyị ọma Ugoeze dị malụ ya na ezigbo di ya Eze Chibremeze wanụ n'Egbuoma ndị ọma n'unu sobili ndị Ugoeze n'unu ga-adị kedu maka Assistant PRO Lolo Chinelo Chukwura Anugom Ugoeze Militoledo nke mbụ na mbụ ya na ezidi ya Eze Chief Dr. Andrew O.I. Anugom Oshimiri Ide Ụmụọwa n'Ọlụ n'Imo Steeti ezi maka Assistant Secretary anyị Ada Maazị Mrs. Erimma Onyado Ugoeze Oledo ya na Maazị Eze Cletus Onyado Amuvi Arochukwu anyị akpọba provost anyị nụ Princess Chidebere Nkolo Ugoeze Electric nwanyị ya na Prince Geoffrey Ozonkolo Nnanyere Ugo 1 of Umulumgbe Enugu ndị ọma na unu ga-adị unu so na ndị Ugoeze Royal Ladies ndị ọma na unu ga-adị mkpa anyị je Ugoeze Royal Ladies ndị ọma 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 ezi maka Lolo Mrs. Amaka Ụzọigbe Ugoeze Militoledo 2 ya na ezigbo di ya Eze Chief Edi Ụzọigbe Okwe 1 n'ama Okwe ndị ọma nụnụ so wee bili Lolo Mrs. Amaka Ezigbo Ugoeze Igwe di ya ya na ezigbo di ya Eze Chief Fidelis Uche Ezigbo Ugochinyere Eze 1 na Batete n'unu sobili kedu maka Mrs. Jane Hardwick n'Uzobili Ugoeze Evergreen Ụmụahịa ka o si eje nke dị n'Abia Steeti ya na ezigbo di ya Eze Sir Gerald Will Hardwick Senior
aka The King na Chicago. Kezi maka lọlọ Mrs. Nancy Ụnọma Nwankwọ, Ugoeze Udodubeze ya na ezi di ya Eze Chief Injinia Augustine Nwankwọ, Akapụ ọtọ 1 Ofeke. Ndị ọma nụrụ so wee bilie o. Lọlọ Mrs. Folake ihe a na-achọ n'unu so bili. Ugoeze obi di ya 1 ya na ezi di ya Eze Retired Major Chijioke ihe a na-achọ, Ebubedike na Ụmụduru na Aba. Ndị ọma nụnụ so wee bili o. Lady Mrs. Lilian Okonkwo, Ugoeze Akudo gị na ezigbo di gị Eze Hyacinth Okonkwo na Agbueke Egbuoma unu si ejenu. Lolo Mrs. Victoria Sondo, Ugoeze Seedless Pawpaw Mende gị na ezigbo di gị Eze High Chief Emenike Shop Osondo, Omendi Omeka nne ya nke mbụ n'ala Uboro. Unu sobilio. Mrs. Obianuju Chibuoke, Ugoeze Chinyelugo gị na ezigbo di gị Eze Ejike Chibuoke, The Lion na Amaokwe n'Udi ka unu si ejenu n'Enugu steeti. Yezi maka Lady Mrs. Chinwo Meko Owulu, Ugoeze Ọdịdịmma ya na ezi di ya Eze Lieutenant Colonel Dr. Paul Meko Owulu, Akachibiri 1 n'Ichinewu. Ndị ọma nụnụ so wee bili o. Lady Mrs. Ifichime, Ugoeze Mmajuru Ọba gị na ezigbo di gị Sir Eze Uche Jonathan Chime Chinyelugo Wanofe Enugu Ngwo. Ndị ọma nụrụ so bilio. Lolo Mrs. Gloria Stainless Nweke, Ugoeze Uche di ya Adaeze Okada dọrọ mma gị na ezigbo di gị Eze Maazị Ikenga Nweke n'ama abụọ n'obodo Asa. Unu si bịanụ Akụrụ ụlọ 1 Ofuowele Court n'Enugu steeti. Kedu maka Mrs. Ngozi Emeke, Ugoeze Adaebube Monsọ ya na ezi di ya Eze Tony Eke, Agụ nwata anaghị eze na Mbaise. Ndị ọma na unu so bilio.
Mrs. Chioma Anyanwụ Ugoeze mmasị na chi gị na ezigbo di gị Eze Chief Prince Anyanwụ Akụdụ na nwanyị Egbuoma ndị ọma na unu sobili Mrs. Ogechi Yvonne Nwalusi Ugoeze Gold gị na ezigbo di gị Eze Ostachi na-emere Nwalusi Sa Osi Nwalusi Owere West kunu si eje Ugoeze Royal Ladies ndị ọma na unu sobili Lady Mrs. Edith Chikeze Ugoeze asa nwanyị ọmụmụ asarụ nwanyị ọma gị na ezigbo di gị Eze Dr. Mo Eze Ogbuefi akụrụ n'ụwa n'ofu mushu nke dị na Anambra n'unu sobili ndị Ugoeze n'unu ga-adị Ugoeze Royal Ladies ndị ọma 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 ezi maka lọlọ Mrs. Chioma Ngozi Ifeji Ugoeze Ọdụkọ namba 1 ya na ezi di ya Eze Chief Emma Ifeji Omihukwu 1 n'Ụkana Mrs. Felicia Ojemaye Ugoeze Duchess of the Most High ya na ezigbo di ya Eze Injinia Donu Ifeanyi Ojemaye n'Ika Delta steeti ka unu si eje unu so na ndị Ugoeze. Kedu maka Mrs. Kate Udenkwọ Ugoeze okwere nke di ya ya na ezigbo di ya Eze Emmanuel Udenkwọ Ema Uturu ụmụ anyị Utulu ka isi ejenu. Ezi maka lọlọ Mrs. Oluchi Ọzọagụ Ugoeze Ọdịbeze gị na ezi di gị Eze Chief Engineer Sajud Ọzọagụ Eze Sinachi 1 Ofoyofo Ngamikpo n'Oye n'Eziagụ ndị ọma na unu ga-adị Mrs. Chioma Onyekwelu Ugoeze dị iche nwanyị gị na ezigbo di gị Eze Uchenna Onyekwelu aka ekpuchi ọnwa Obereagu mana nke dị n'Eziagụ n'unu so wee bilio Ugoeze Royal Ladies ndị ọma. Ezi maka lọlọ Mrs. Ndidi Amaka Ọnụọra ezi nwanyị n'isobili Ugoeze obi di ya gị na ezigbo di gị Eze Chief Michael Ọnụọra Ikenga Chinaweze n'ama abụọ obodo Asa n'Owele Court n'Enugu steeti Konusi Ejenu. Lady Mrs. Ifeanyi Akọ nwanyị ọma n'isobilinyo Ugoeze Morning Star gị na ezigbo di gị Eze Sa
Tony Aniako Ugodi na-ebi ọfọrọ ukwu ndị ọma n'ụlọ sobilio. Kedu maka Lady Mrs. Caroline Ezigbo Ugoeze Quality Lady gị na ezigbo di gị Eze Sir George Ezigbo one of Opi Nsụka ndị ọma n'ụlọ sobilio. Ezi maka Mrs. Ebere Iyama Ugoeze Diamond Lady gị na ezigbo di gị Eze Engineer James Iyama Ọchịrịeme one of Eziagụ n'Enugu State. Uche n'osobili Ugoeze ọ masịrị di ya gị na ezigbo di gị Eze Ikechukwu Uche n'osobili nwanne dị na mba one of Enugu Ogele ndị ọma n'ụlọ sobili o. Ezi maka lọlọ Mrs. Ngozi Onyia Ugoeze mkpụrụ mma Ojugo nwanyị ọma n'isobili gị na ezigbo di gị Eze Chief Ifeanyi Onyia Ogbuefi Eze Ọhamadike ọnwa gburugburu wanụ n'Amokwe Nubi ndị ọma n'ụlọ sobili. Ezi maka lọlọ Mrs. Mary Ama Ugoeze Manangu di ya gị na ezigbo di gị Eze Odogwuama Igbomagwu Omife one of Akparata Ofe Kolieda ndị ọma n'ụlọ sobili. Kedu maka lọlọ Mrs. Florence Agụ Ugoeze Ada Zion gị na ezigbo di gị Eze Dr. Injinia Reginald Agụ Chief Agụ na-eche mbọ ọfụ Mbaise ndị ọma n'ụlọ sobilio. Kezi maka lọlọ Ada Maazị Stella Obu Ugoeze Akụ di ya gị na ezigbo di gị Eze Honorable Maazị Paul Obu Akụ na-etigbu ilo one of Orumba North ndị ọma n'ụlọ sobilio. Mrs. Stephanie Ijeoma Ugoeze Osodieri gị na ezigbo di gị Eze Dozie Ijeoma n'ezi osu n'ogwu tatu ka unu si eje ndị ọma n'ụlọ sobilio. Ugoeze Royal Ladies ndị ọma n'ụlọ gadi ndị ma ka esi alụ di. Ugoeze Royal Ladies ndị ọma